Na Awgbu Ebenese. It's very nice place. Na Awgbu Ebenese kanja fumawaya no. Sure. Oveketa kwa no so na mwa uji mbajala bia. Yes. Oveketa no so di jela na mwa zada para na bwe. When we do business now. Abatalo mo dike. Nimele chelo kana mo. Onye ka le kwa ni fa makale kwa malu. Achibo n'ụtụtụ anyanwụ na-agbala chake. Na tata ka mụrụ mmụọ ka mmụọ. Mmụọ gbachiri ezi. Unu agbawali n'obi chiri ụzọ ma agbara obiri n'ụsọ. Anyị chifu Valentine Uzoma Okoli bịa n'ụlọ. Ọ bụzịkwa Akuatuegwu nke izizi n'ọmụ. Akuatuegwu nke izizi n'ụgbọ Awgbu Ebenese bịa n'ụlọ. Agbata obi fada bịa n'ụlọ. Mmọnwụ were gogo dike. N'iwere Igbo bụ nwa nwele. N'iwere ose eji n'ala ụlọ. N'iwere ife eji ekwe mmanwụ n'aka. N'iwere ugogbe eji ekili mmanwụ. Odogwu ogiligo ego wale bịa n'ụlọ. Mmanwụ ogiligo ego wale bịa n'ụlọ. Na tata ka mụrụ gị bụ Agabi Idu dike. Nyabu the CEO Adeco Central Properties na South Africa ma buli family. Mmanwụ n'ivi na-emela anyị ebuke n'ụwa nwe. Nyabu the CEO St. Valentine na Nọkọ ma buli family. Italy ka na-etile. Ike Great Odenigbo Ambassadors Worldwide ma buli eziokwu ndị njem ọnụ. Nyabu Dean Corporate Friends Club International ma buli family. Nyabu the Treasurer Great Odenigbo Ambassadors ma buli family. Pulukwa the Treasurer Great Akulono International Friends Club ma buli eziokwu. We pulukwa siano Treasurer Okulola Media Entertainment ma buli eziokwu. Mmanwụ be mụ na igwele ife. Mmanwụ be mụ na igwele ife. Ọkalisila azị n'Awgbu Ebenese. Ọkalisila azị n'Awgbu Ebenese. Ya bụ the president Awgbu Formidable Family Club ma bụrụ eziokwu. President Awgbu in diaspora ma bụrụ ife emeleme. Onye isi anyị ọkwa gị isi anyị gaba n'ilu. Na ọ bụkwazi memba Ayaka Exclusive Friends Club International ndị nje Abamba. Akuatuegwu mmọnwụ na-eme amala dị ike tete. Kekwentị ka ngwa gị n'ududo na agwa nka n'elu ọgbọdata na oje na-ebulu mkpụrụ ji ụjọ na-akọcha ibe ọfụrụ n'elu ka njụ ama ajụjụ. Akwa na nwaanyị na-eti ogiri mara ijiji anya mkpọrọ ma ha bụrụ eziokwu. Mberede enyi dike mberede ka eji ama dike na mụ sụrụ ọkịka wee zụọ n'obi gị. Asị m ogologo ndụ na miksi ike ka mụ na ya n'isi gị ife akwagonye na ife nwe. Ana m ebetili gị ebele ọgaranya ebe onye isi na-afụ ego gị anya mmanwụ na-eme amala dike. Abịa mụ na uche nkwe n'ọnụ ọbịa mụ n'obi mgba ya na ama dike teghete. Mmazikwa na ha dị obi abụrụ dike. Sị mụ na ọ ya adịlị gị na mma. Otukwula eche gị n'ụzọ na-ata ya gụnye mmiri ọkwụla eche gị n'ezi ma ọ baji igwe nye jiri na ọ ya akwụchi ụkwụ. Mmanwụ be nwa. Happy birthday, Unu afụkwala Akuatuegwu n'ọmụ.